Nke a bụ Emma24 Igbo mma mmanụ, Igbo ekene m unu, Igbo ji ọkwanụ. Aha m bụ Ogu Emmanuel nke Emma24 TV. Biko ọ na iwe onye ọhụrụ na chanel a, anyị na-anabata gị ebe ọ buru ibu. Anyị na-ekelekwa ndị ochie. Biko n'ịga n'ihu na ihe omume anyị nwere taa, makwa n'ihe ozi anyị nwere n'ụbọchị taa, nke isiokwu ya wụ nwa ahụ iku n'aka iche nwa gị. Ịgbakọla ọfụma, ọ wụ eziokwu iche na oge nwa mụrụ ya? N'ime vidiyo a, anyị ga-ama nchawụ ncha, anyị ga-ama nke na-eme eme. O teela aka m aka eme vidiyo a, mana asị m ka nnyoọ ọfụma, ka nyocha ma nke na-eme eme, maka ụfọdụ ndị fans m edetego leta. O nwere leta ha detere, ụfọdụ ha si ma WhatsApp ma through normal mail ha wetego leta gbasara ihe a m chọrọ ikwu n'ụbọchị taa, ma ihe ome nke anyị nwere n'ụbọchị taa. Kedu ihe dị na leta? Kekwana isiokwu anyị ahụ gịnị? O nwere ihe ka m gara aka n'isi na ihe a pụtara ọhụrụ. Ihe a pụtaghị ọhụrụ, o tego o ji eme, kama mkpuchi ka a na-ekpuchi ya, ọ dịka udo ọ dị. Ihe mere nwa ahụ iku n'aka ji o nwere ike elecha anya ọfụma ọwụ gị nwa gị. Bekee kpọrọ, ọ sị, why that baby may not be your child. Oge ụfọdụ anyị na-eke child education invitation cards, distribute ịmago okenye ndị mmadụ, kpọkọọ ha bịa na-eri na-aṅụ, ị na-amanye elu na-amatu. O nwere ike nwa ahụ ifuru ịkpọrọ gaa n'ụlọ ụka gaa ka agọziere gị. O nwere ike ọ gị nwa gị. Ụfọdụ ihe dị iche iche na-eme n'obodo anyị n'ụbọchị taa. Ebe m tụkwasara isiokwu m wụ ihe na-eme na mpaghara nke anyị a na-akpọ South Eastern part of Nigeria, ụlọ mpaghara ndị nke Igbo. Ka m hapụ ndị side nke ọzọ, ka m gbaa direct na nke anyị, maka na ebe o si ewute m. Kedu ihe ọ wụ? O nwere ihe bekee kpọ crypto pregnancy. Ịma asị na bekee bịara abịa. Kedu ihe crypto mean? Crypto, that word crypto mean secret. Ihe nzuzo, ihe ezoro ezo. Ọ bụghị ihe mere ka onye ọbụla mara, mana ọsọsọ ndị nwere anya nke ime mmụọ bụ ndị nwere ike ịmata ya. Mana crypto pregnancy n'onwe ya, ihe ọwụ health condition. Ihe ahụ dịka nga akpụ ya ọrịa ka ọ gịnị. O nwere ọnọdụ ọ na-abịara ụfọdụ ụmụ nwaanyị. Kedu ọnọdụ dị ihe a mere ji kpọọ ihe a crypto pregnancy? O nwere ụfọdụ ụmụ nwaanyị na-eme ha dị ime. Ha nwere ike ịdị ime for some months, ụfọdụ ọnwa dị iche iche. Ha nwere ike dị ime, ha ga-ama na ha dị ime. Ha ga-ama na ha dị ime. Mana ndị ha na-emekarị ebughị ibu, a na-agụta ha ọnụ ofu. Ọwụghị ihe na-eme mmadụ buru ibu. Oge ụfọdụ enwe ike agwa gị, asị gị na mmadụ dị ime, ọ maghị na ọ dị ime. Enwe ike che ma ọ egwuregwu, bụtọ ihe na-eme eme. Ọ ihe na-eme eme ka ọ wụ otu ụfọdụ mmadụ si wee nweta ahụ ha. But ihe anyị na-achọ ka anyị kwuo, ọ bụghị maka ọnọdụ ndị a dị ime na-amaghị na ha dị ime, kama ebe anyị chọrọ ka anyị rụtụ aka n'ụbọchị taa otu ndị be anyị siri wee were ihe a na-akpọ crypto pregnancy were ebido ahịa, were eme biznes. Otu esi wee mee biznes. Erigo ụfọdụ mmadụ gwogwo, oge erigo egbugo ụfọdụ mmadụ otu esi egbu ewu.
ya wee very big scam network ọkachasị n'ala Igbo. Kedu ndị onye a na-ama? Ndị onye a na-amakarị ụmụ nwaanyị na-achọ mkpụrụ nke afọ ma ọ dị na nwunye na-achọ mkpụrụ nke afọ, ọkachasị ụmụ nwaanyị. Ụfọdụ nwa iku ị na-amago n'afọ mọzụrụ na-edewe ahụ chemo nke gị ọwụ nke gị. Enwere ike ị ga mee DNA ịhụ na ọwụ nke gị, ị ga mee DNA test ịhụ na ọwụ nke gị, ọwụ gị nwa mụrụ ya, ọwụ ha ọbara unu. Kedu ihe kpatara o ji dị otu a? Ụmụ nwaanyị anyị hụrụ na-achọ nwa, ọ bụ eziokwu, ị gaghị eblame nwaanyị na-achọ nwa maka na ọ bụrụ na ị nọtụla n'ọnọdụ ha, ụfọdụ ihe ka ọ ga-eme ịnụ na nwaanyị na-achọ nwa mere, ị gaghị eblame chi ya maka onweghị onye emere ọ dịka ibie obi na-agaghị atụ ya ụtọ. Ehuge. Mana tutu m agawa n'ihu, akwa enwere ihe a bekee na-akpọ adoption. Ị ga-eme nwa adoption. Ị adopt nwa ọwụ na ịgbalịgo otu ị nwere ike, okwego omume, then gị nwa na onwe gị si na ị chọrọ ịga mee adoption. Ị adopt nwa dị mma ma ọwụ na ịgbakọchago ịmago ichechago every other options, ịhụ na okweghị ekpokọnwụ, okweghị na di gị imenwu, ọ ka mma gaa mee na adopt. Emume adoption ọ dị n'ukwu akwụkwọ. Society anyị nọ n'ime kwadoro ya, iwu obodo kwadoro ya. Adoption ka mma karịa ụdịka style crypto pregnancy a ndị be anyị na-practice ugbu a. Oge ụfọdụ ị ga-ahụ ụfọdụ ihe dịka ụlọ ọgwụ like ụmụ hospital ndị a, maternity homes, ụfọdụ ebe a kpọrọ children care homes. Ndị a ọ dịbekwu n'ọwụ ha ncha niile, mana ụfọdụ n'ime ha na-aga ha na ndị a na-akpọ onwe ebe a na-akpọ baby factories. Ha na-aga arụkọ, ha na-arụkọ ọrụ. Kedu ihe bụ baby factories? Baby factories wụ ụfọdụ ebe ndị mmadụ hiwere. Ọ na-eme nwe ihe dịka nwa agbọghọbịa ga-aga tụtụ ime mkpuke ma ọ ịmago ime na-akpakọ ha ọnụ. Ọwụ na ọ ga-atụrụ ime, o nwere ike wụrụ mmedị mmadụ ma ọ gịnị, o nwere ike ọ tụrụ ime, ọ nọkata osi n'ụlọ ebe ahụ ọ nọ gbapụ, ọ gaghị agwa ndị ya na ha bi na ọ dịghị ime, ọ gbapụ ọ gbaga na this baby making factory. Ụfọdụ awụrụ ụmụ akwụkwọ nọ na skuul na-eme, ha nọ na skuul, ọkachasị ndị nọ na mahadum, ọwụ na anọ n'ụlọ akwụkwọ ha tụtụ ime, o nwere ike oge ikpeazụ ọ ga-abịa n'ụlọ ha ịbịa hụ ịmago ịhụ ndị nwe ma parents ya mgbe ọ dị ihe dịka ime ọnwa 3 ma ọ bụ ọnwa 4. O nwere ike ọ bịa mgbe ahụ okoduo mpịa na mma ya si ha na papa mama adịkwa m sure n'ime ọnwa 6 a na-abịanụ na unu ga-ahụ m anya maka na ụdị exam anyị nwere na skuul ugbu a, even anyị ga-elegide exam lemba nke anyị ga-eji wee gaa eluigwe, anyị ga-elechi ya n'ime 6 months a. So unu atụwala anya m ịlọta, onwe ihe unu chọrọ izitere m dịka ihe a na-eri eri ma ọ bụ gịnị, unu nwere ike zitere m ya, mana ọkwa ma mmụọ ịlọta exam anyị nwere ọ dị egwu, ma exam eji ahụ ndị mmụọ ma ndị mmadụ ọ ihe anyị nwere. So m ga-agụkọta akwụkwọ, ngụgide akwụkwọ, even m ga-akawole so nke ebe m na-agụ akwụkwọ. Ndị mụkwanụ m nwa eche na ọwa eziokwu, chema mmadụ na-ekwu okwu, ama na nwa ha nwaanyị gagotụrụ ime, kedu ihe ọzọ ọ ga-eme? Ọ gaa na baby making factory a. Kwasịrị ọ dịka ọ dị ọnwụ dịka ndị mmadụ na-eme atụtụ ime mkpuke ahụ. Ụfọdụ na-akpachapụ anya, ụfọdụ ụmụ agbọghọbịa na-akpachapụ anya atụrụ ime, ha ruo na baby factory a eresi ndị baby factory a. Ndị baby factory a na-akpọrọkwa na ụfọdụ ndị agbapụsịrị agbapụ dewe na-azụ ha. Ndị baby factory si a oge ụfọdụ na-aga kpọrọ ụmụ agbọghọbịa dewe na baby factory si a chịta ụmụ okorobịa, ịghọtala, a na-agba ụmụ ihe night ndị a na-agba ụmụ ihe night a na-eproduce ụmụaka na-eresi ya.
ndị na-achọ nwa ma ọ na-eresi ụfọdụ ndị maternity ma ụfọdụ ndị hospitals a ịhụrụ a na-ekwu okwu ya. Ihe a m na-agwa gị nnukwute biznes na-eme eme otego mewere, mana ụfọdụ mmadụ nwere ike anya ha erube ha ala wee chọpụta nke na-eme eme. Achọbụghị m iti okwu ọnụ, mana abịa chaa m ọkụ si m biko na m were ọnụ otu m si ekwu okwu na m were tinye ihe a n'igwe oyibo. Ọ ya mere m ji wee tinye ihe a n'igwe oyibo. Oge ụfọdụ ịhụ na ndị a na-eme ndị a nọ into this evil business, maka ihe njikpọ evil business wụ kedu nke wụ na ị ga-abịa saa mmadụ isi. Ịbịa saa mmadụ isi, ọkachasị ụmụ nwaanyị na-achọ nwa. Enwere ike ofu onye konukọta nwaanyị a na-achọ nwa, ọ kpọgara ya n'ofu hospital ma maternity ọjọọ ndị a. Lee ka o si ebido. Abụ na abịa introduce oge na that maternity ma hospital, maka achọpụtago na ị na-achọ nwa, ịdị desperate and ijikwa na ego ị ga-eji wee mee ihe dị ya. Mgbe ọbụla chọpụtara na ọ dị otu a, ha kpọta gị ebe a, ha saa gị isi, ha sachaa gị isi, agwa gị ma ọkwa ma nwa ịmụtachago nwa, ma ọ bụ na ọwụ n'ụlọ ọgwụ ha ma na maternity ha, ọkwa ma nwa ikurugo nwa dịka otu ụmụ nwaanyị ndị ha na Baịbụl si ekuru nwa, ọkwa ma nwa nke gị ikurucha gị. Kama ihe nọ dị ahụ ịkwụghala anyị ụgwọ ndị a isi gị kwụọ. Ọ na ịkwụ ụgwọ ndị a, ịhụ na ịzọpụla njem maka ịwụ nwaanyị ga-ekuru nwa ya gaa n'ụlọ ọgwụ na opekata mpe n'ime otu afọ na-abịanụ. So ilecha anya onwe ihe ọzọ ị ga-eme, i were ego kwụọ ha, ịkwụọ ha ụgwọ. So ọ bụ na ịkwụọ ha ụgwọ a, o nwere ihe dị ka ihe a ga-ewere tinye na ebe isi amụ nwa. Ọ bụ na eti ihe enwe bekee na-akpọ placebo, mana ọsọsọ ha ma ihe ha tiri ihe ahụ, ma ihe bekee kpọrọ ụdị ha placebo. Ọ bụ na ewere etinye ebe isi amụ nwa, ha ga-agwa gị ọwụ na iruo n'ụlọ, ịghọtala na ọwụ na iruo n'ụlọ ka gị kawa ahụ, ka gị na di gị na-agba night mago continuously kwa mgbe unu na-agba night oge ọbụla gị na di gị ihe dị ka ụzọ ụka 4 ma ọ bụ 5, asachasịa gị isi n'ụzọ ụka 4 ma ọ bụ 5, asachasịa gị isi. So mgbe ahụ asachasịrị onye ahụ isi, ihe dị ka ofu ọnwa ahụ gị na di gị na-agba night a kwa ụbọchị niile. Unu na-eme ya na ụdị na ịmago hope dị na mgbe na-adịghị anyị ga-awụ nwaanyị kuru nwa nke ya. Ọ bụrụ na ị gazie n'ụlọ ọgwụ ahụ, ị ga-achị azụ ebe ahụ, o nwere ihe dị ka a ga-ewere ụfọdụ chemical a na-akpọ, enwere ụfọdụ some quantities of hormone chemicals a ga-ewere ya. Hormone chemicals anụ ahụ gịnị? Enwe nke a na-akpọ estrogen ma ọkwa progesterone. A ga-ewere ya gbaba onye ahụ n'ahụ. Ọ na agbaba ya onye ahụ n'ahụ, a ga-agwa gị otu agbanyeghị ihe a n'ahụ, anwakwala anwa gaa antenatal. Ịga antenatal agakwana agasị ka ị gaa neta otu nwa gị dị ma ọkwa na otu ọnọdụ ime dị n'ụlọ ọgwụ ọzọ na-ahụghị sọsọ na nke ha. A ga-agwa gị anwakwala ya anwa gaa antenatal ebe ọsọ na nke ha ka ị ga-abịa antenatal. Maka ihe ejikwa gị ha na the baby afọ gị na-eproduce ga-awe special baby. Awe special baby. Ihe o ji were special baby bụ maka na ọ na iwere afọ ime gaa na scan enweghị ike igosinwu gị ya. Ọ ya mere o ji were special baby. Oge ụfọdụ ego ha na-ana ma prices ha na-ana o dipendere ụdị nwa na-agụ gị agụrụ.
ọ bụrụ ihe dịka nọọ nwaanyị wee ihe na-agụ gị ịmụ, enwere ike na-agị ihe dịka site na 700,000 naira ruo ihe dịka 1.2 million naira ma ọ bụrụ nọọ nwaanyị. Oge ụfọdụ ọ bụrụ nọọ nwoke anaghị ihe dịka ebe 1.5 million ruo na 3 million naira. A ga na-agwa gị ka ịmago ka ị na-abịa check-up na nke ha. So ụzọ kemikal abụọ mkpọrọ unu aha, ihe ọ na-arụ ọwụ na-agba gị n'afọ, afọ ga-ebido na-eko ka afọ nwaanyị dị ime. So check-up a na-asị gị bịa wụ mgbe ọbụla ịbịakwa check-up a, ha agbakwa gị ọzọ saiz afọ gị, ịghọtara, ọ na-etinye ihe, ọ na-ebu uche gị agwa gị na ịdị ime. N'agbanyeghị na ịdị ime, ị ga na-ahụkwa nsọ gị, dịka nwaanyị. Onwe ka isi gwagodo ha ga complain, ha sị gị mba na gị hapụ ya na agwa gị na ihe ibu n'afọ ihe a even o nwere ike ọ kala Jizọs sef. Ịghọtago, hapụ Moses na o kwesịrị ịdị na-abịa. So ọrụ injections a agba ya, iche na ọ na ha aga, ọ ihe obi gị ga na-agwa gị, and ha ga na-agwakwana gị na ọ na ha aga. Ịhụ otu afọ anọ na-apụta, onweghị ihe ị ga-agwa nwaanyị ahụ afọ ya na-ebilite si ya na onye eji n'ọrụ ka ọ wụ, onweghị ike ikwete. Ihe mekwana eji agba ụmụ nwaanyị ndị ahụ ọgwụ ahụ ka ndị ọzọ ma ya nwa na onwe ya chee na nwaanyị ahụ dị ime mana onweghị ime ọ dị. Oge ụfọdụkwana ịma nwaanyị na-achọ nwa nwere ike ime ihe ọbụla ọ ga-eme. Ha achọkwado ịma ma ụdị injections ahụ agbara ha n'ahụ o nwere ihe dị ka after effect ma ọkwa na ọwụ na-emecha, o nwere ihe o nwere ike ịkọsụrụ onye ahụ. Mana ebe nwaanyị negoro onwe anya hụ na afọ agbagotego and afọ na ha ebu ibu, nke gosiri na ọ dị ime eziokwu, obi ga-agwa ya sị aṅụrị, onwekwana ihe ọzọ ị ga-agwa ya ọ ga-ekwere gị. So ihe niile ahụ ndị hospital ahụ na doctors ahụ na ndị maternity ahụ gwara ya wụ ihe ọ gara eme, onweghị ike ige ihe ọzọ. So ọ na-eme o ruzie ihe dị ka mgbe ọnwa ite naanị wụ the 9th month, mgbe o ruru, agwa nwaanyị na ọ ga-abịa for special delivery. That is, ọ ga-abịa mụọ nwa ya in a special way, maka na o nwere aka ha ji wee jidebuo ya. Ịghọtala, ọ ga-abịa mụọ nwa ya in a special way. So kedu nke wụ special way ahụ? Ọ bụrụ na nwaanyị ahụ bịa mgbe o rugoro ọnwa ite naanị, o nwere ọgwụ a ga-eme agba ya ọgwụ ahụ, ụdị ụra ga-eburu ya, even ụdị nke buru Adam na Baịbụl tutu ewepụ ofu mkpịsị ngụ ya, ọ ga-eje ya compare ọnọdụ nwaanyị ahụ nọ, maka nwaanyị ahụ enweghị ihe ọbụla ọma nwee ike ịdị na-eme n'ụwa. Ụdị injection a ga-agba ya n'ụlọ ọgwụ ahụ, ọ bụ ihe bekee kpọrọ deep sleep. So akpa ya ọgwụ ahụ, o nwekwara ihe a ga-ewere tee ya n'okirikiri ebe a ji amụ nwa. Ịghọtara, ete ya ebe ahụ, ihe a na-afụ ezigbote ụfụ, ọ na-afụ ezigbo ụkpụ. So ọ bụrụ na nwaanyị a gbara ọgwụ a, oge ruo mgbe ọ ga-eji wee nweta onwe ya, before nweta onwe ya, agaala na baby making factory ahụ, maka ihe ahụ arrangement ha na ndị baby making factory si ha nwere. Agala ebe a ga-akute nwa ahụ, ọwụ na nwoke ka ọ kwụrụ ụgwọ ya ma nwaanyị ka ọ kwụrụ ụgwọ ya, maka iru ebe a nwa na-adị steady, a na-amụpụ na-atụchi. Onwe ndị na-ebe ahụ ọwụ ọrụ ha, onwe ndị na-ebe ahụ na-atụ ụmụ agbọghọ ime ma ụmụ nwaanyị ime, a na-eproduce nwa otu esi eproduce plastics, otu esi eproduce ihe dị iche iche, a na-eproduce nwa. Ọ ya mere eji akpọ ebe a baby making factory. Ọ bụ na unu na-ele anya na TV, oge ụfọdụ a na-ewepụtacha ụfọdụ ndị ejidere, ma ụfọdụ ụlọ ọgwụ, ma ụfọdụ ndị ebe a na-eme gasị ụdị ihe dị iche iche iri ha, a na-ewepụtasị ha na TV, ha jukwara eju n'ịntanetị. Ọ bụghị ihe ọ dị ka a na-ezozi ezo na
so nwaanyị ahụ si n'ụra ahụ tete ole anya n'akụkụ ya ọ hụ na nwa ọhụrụ dị ya n'akụkụ ọhụrụ nwoke hụrụ nwaanyị nwa ọhụrụ dị ya n'akụkụ obiọma ga-ebido kpawa ya ekusakwara ya nwa ahụ ịmago based on ego ụlọ ọ kwụrụ and ma nwoke ma nwaanyị hụrụ ihe ọ na-achọ ọhụgo nwa ọ na-achọ maka nwa ọ na-achọ butewere ebe a so ihe ọ na-achọ ọhụgo so ekwute okwu ihe dịka nwa mụ na ọhụrụ inye ara asị gị si n'inye ara pụtawa hapụ ihe inye ara agwaghị na nwa ahụ special baby so ihe mere ihe ga na-akawa ahụ na-enwetara all these infant baby formulas that is nri nwa a na-etinye na komkom ụmụ milk nwa na ihe ga na-enye nwatakịrị ahụ ya ka ọ ga-eji na-eri ya ka ọ ga na-eri na-eto na-agbadi mkpa biko vidiyo a anyị emeghị iji wee kọọ ụfọdụ mmadụ ọnụ ma ọ bụ gịnị mana achọpụtara m na ụfọdụ mmadụ amaghị onwe ihe bekee na-akpọ iteki mmadụ for a ride ụfọdụ mmadụ amaghị na-eji brain ha gwa African salad ịpụta iche na nwa ya ikowu nke gị wala ọgwụ gị nwa gị ndị a chọkwana ịgwa gị eziokwu na ha ga-emete nwunye mana ha ga-eme ị na-ewe pakeji ị na-ewe gị nwere onwe gị chee na oge nwa mụrụ nwa eziokwu maka na mgbe isi n'ụra ahụ tete ịchọpụtara na ebe isi amụ nwa na-afụ gị ezigbote ụfụ ọ na-afụ gị ezigbo ụfụ so n'uche nke gị ị ga na-eche na ọ ga-awụ eziokwu na oge nwa chịrị nwa mụọ ya mana ụtọ ọgwụ a gbara gị ị maghị mgbe o jiri mee obi ụtọ ga na-akpagodo gị gaghị enwe efe ịbịa na-aka akụkọ obi ka anyị mee gị vidiyo a ka anyị ji kparịa onye ọbụla ma ọ ka anyị ji butu onye ọbụla kama anyị mere ka onye ọbụla mụrụ anya ka azụ ihe na-eme n'ala Igbo anya kịta ka m gara ikwuwe other parts of Nigeria ala Igbo anya ọ dị egwu ịma na anyị laikiri ego too much nke anyị jizi ụkwụ na-abụ kara ndị ọzọ ihe anyị hụ na-eme ihe a na-emekwa n'ala ndị Yoruba ọ na-eme n'ala ndị Hausa ọ na-eme n'ọtụtụ ebe dị iche iche mana otu nke mere nke saịdị anyị jikarị nwee ihe dịka every local government area n'ala Igbo na ị gaghị enweta ụdị ka hospital a ma maternity a na-agwa gị ma ọ child making factory a ị nwere ike ị gaghị ama ị na-esi ebe ahụ na-agafe every day ụmụ agbọghọbịa na-apụ na-abata ị gaghị aghọta ụfọdụ na-eji biznes dị iche iche ịmagode o nwere ike wụrụ nri ma ọ restọrant iche m ihe a na-aga ebe ahụ eriwo nri ịmaghị na ihe ahụ biznes a na-eme biznes ebe ahụ a na-amụ a na-eresi ndị hospital were na-akụba ụfọdụ mmadụ aka n'anya ha eche na otu a ka o siri dị n'obi ka anyị mere ka anyị mee ka ụwa ghọta mee ka ndị be anyị ghọta ọnwụ na ị na-etinye isi a na-agwa gị na o nwere ebe ọ ga-eme iruo na ị ga-enwe special baby uche gị dekwe ya ị na-achọ nwa marakwa na nke ahụ a sị gị special baby ọwụkwa nwa gị ka ọwụ gị nwa mụrụ ya onye ọzọ mụrụ ya adịkwana surprise ọwụ na o ruo echi o tolite ọtọ na ọtaiga ị na-awọnda nwa eyighị m oyighị m mpa oyighị mama kedu onye o yiri onwe onye o si na famili unu yie biko ọ bụrụ na ị wụrụ onye na-achọ nwa uche gị dị ya maka na ama m na onye ọla dị ime ọ ga-amasị ya ka ọ bụrụ na ime ahụ ọ dị nwa ya nọ n'ime afọ ya ahụ ndị be anyị na-eji maka ịga bute ike ka ha dị ka ibe ma ọ ka karịa ibe na-etinye aka n'ebe dị iche iche n'ebe dị aṅaa ọ ya mere anyị ji si na vidiyo ahụ gị iji wee kọọ mmadụ ọnụ mana ọ ka anyị bring ya to limelight ka anyị bupụtie ebe ndị mmadụ ga-achọpụta ebe ndị be anyị ọkachasị ndị Igbo ga-ama na nke ahụ nke na-eme eme ọ bụrụ na asị gị bịa ka akpọrọ gị gawa ebe dị otu a jukwa ese ọkwa ụdị ihe ị chọrọ gị nwa nwoke nwunye gị ga-abịa waịnụ chawa gị ọkụ sorokwa jụọ ese manụ nke na-eme eme ibute ike ana m ekwukwa na ibute ike wee ihe ọjọọ ọkwa ezigbo ihe ka ọwụ mana anyị na-ebute anyị anakwa echeki ọ ya mere anyị ji si gị gbakọkwa ọfụma nwa ahụ iku ị ga bie child education invitation card kesaa loduo mmanya na breweries wụsa
a na-eri na-aṅụ ndị vidiyo a na-ese oge ụfọdụ a na-ewepụta na TV na ịntanetị. My brother, my sister, my friend, enwekwa ike apịa ya ọfụma. Ọwụ na ọbara dị gị ama maka nwa ahụ, ọbara nke gị ama maka nwa ahụ, ọwụ na nwa ha awụghị nke gị. Biko ọ bụrụ na ị gbalịa n'otu ị nwere ike dịka mmadụ iji chọọ ka ịmụọ nwa nke gị o kweghị omume, ọ hụrụ n'uche m Emma24TV na-atụrụ gị alo, ọ na-enye gị advice. Ọ ka mma gaa mee official adoption. Gaa mee official adoption. Gaa mee adoption. Gaa n'ụlọ ebe a na-eme adoption, mee adoption. Ka uche gọọmenti dị ya, ka uche onye ọbụla dị ya, maka ada ama echi. Biko ị na-achọ nwa nakwa echeki, o nwere ka obodo a si dị na ndị abịrịba nwere otu ha si asụ ya, ha si na o nwere ogo ji mebe, o nwere ogo ala Igbo ji mebe na ka uche onye ọbụla dị ya. Biko mụrụ na anya ka azụ. Biko tutu a mpịachie nke ụbọchị taa, unu echefukwala ịsubscribe to Emma24TV. Click enu like. Nkwere otu unu si hụ vidiyo a, gaanụ na comment section unu akọmentie. Nke ka nke wenu vidiyo a tụsasịarịa ikwu na ibe. Share anu this video, send it to ndị unu ma loved ones, send it to enemy. O nwekwara ike ihe mere gị na onye a ji were enemy, awụrụ ihe m na-ekwu. Ọ ka mma n'ime ka ọ mara nke wee eziokwu. Were enye ndị ikwu na ibe ma enyi onye ọwụla. Biko anyị na-enwe vidiyo kwa ụbọchị Mọnde ọwụla. Ka ọ hagoro m otu a n'ọnụ nakwa na-echeki. Igbo kwenu, Igbo kwezuonu, Igbo ekene m unu. Ka emesịanụ. Bye bye. Ya dịwakwa na Mọnde.